ezinụlọ benya bụ bironia ama ama nke ndị ntọrị mmadụ tọje na Anambra steeti, onye nke a na-akpọkwanụ Sir Joseph, onye nke eji Jesco Oil wee malụ ya na Jesco Group, ka ụmụ ya na ndị ezinụlọ ya pụtara wee na-akọpụtara ndị mmadụ na papafa anọgokwa 7 days n'aka ndị ntọrị mmadụ, na-atọje papafa on Tuesday bụkwanụ Ọgọst 4, 2026, na tata anụnwa bụkwanụ Ọgọst 11, 2026 bụ on Tuesday, na-eme ya 1 week ndị ntọrị mmadụ jikwanụ wee tọrọ papafa n'Ifite Ọka, ebe papafa jere na mountain ndị Katọlik chọọchị ikpe ekpere, n'ebe a ka anọ wee tọrọ papafa wee rukwa kịta na afụbekwa papafa n'ọkwa tata anụnwa na-eme ya 1 week. Bịakwanụ ka unu nụrụ ka eti wee kọnya bụ ife, unu mana m eweta bugolo unu akụkọ anụnwa wee na-akọwapụtara unu ka ndị ntọrị mmadụ si wee tọrọ Sir Joseph Eze Okafọ, onye nke bụkwanụ CEO of Jesco Oil and Jesco Group, na ọ na-emepụta ma injin oil ma lubricant, na o nwegasịrị factory ebe dị iche iche, nwekwanụ free station ebe dị iche iche, na biggest factory o nwere bụ na Lagos steeti ka ọ dị, na ọ bụkwa na onye Ekwulọbịa nke dị na Anambra steeti, na o so na ndị nwekarịchara ego na Ekwulọbịa, na-enwelu nwa ya nwoke kpatakwara ego, onye nke a na-akpọ Joey Zaza, na onye nke unu makwana ya na Instagram, onye nke ya na Obi Cubana fa na-ayịkwanụ. A na-akọwakwa na ego nwa ya nwoke anụnwa karịkwara ego nna ya, na ọ bụ ọ dịrị ego nna ya ka nwa ya nwoke anụnwa ji wee bụrụ ọgaranya, na nwa ya nwoke bụkwa akụ na-atakatị nke abụọ na Ekwulọbịa. Ọkwa ya ka a na-akọwazi n'olu n'Ọgọst 4, 2026 bụkwana on Tuesday, na papa ya anụnwa bụkwanụ Joseph na osi Lagos steeti wee nata na be nna ya bụkwana Ekwulọbịa, maka na ndị Ekwulọbịa kanyekwanụrụ emume iri ji. N'ọkwa ya ka Joseph natazi wee ruo on Tuesday, o wee sị ka o jee na mountain nke ndị Katọlik chọọchị nwelu n'Ifite Ọka. Ife ji wee mara ya bụ mountain bụ Catholic Prayer Ground Precious Obala Prayer Ministry nke dịkwanụ n'Ifite Ọka, Anambra steeti. N'ọkwa ebe a ka nwoke mmadụ jere na taịm o ji wee bịa ebe a bụ ebe 2 AM ụbọchị Tuesday ahụ, n'ọnya ka o lutere wee gwazie ndị ọrụ nche ya, ndị sekuriti na-esi ya na fachelụ na ebe ahụ ka ya gbago enu jee kpee ekpere nya n'enu mountain, na o kpecha ekpere ka o ritute. Ọdụ ka a na-akọwa n'ọntu a ka o si eme ya oge ọbụla ọ bịara, na ọ na-abụ ọbịa ọ gwa ndị ọrụ nchekwaba ya na fachelụ ka ọ gbago jee kpee ekpere, o kpecha ekpere ọ gbatute fanafa yiri wee pụọ. N'ọkwa ya ka nwoke ruzielu gwakwa fachelụ wee gbagorozie ka o jee kpee ekpere, ndị ntọrị mmadụ wee tie ebe ahụ wee bichalụ nwoke mmadụ narie n'ọkwa 7 days ya dị ife na afụbeghị ya, nke bụ na na-akọwa na ndị Katọlik chọọchị nwekwanụ ya bụ mountain ebe a na-ekpe ekpere, na fa na-akọwa na nya bụ ife melụ na mountain ebe a na-ekpe ekpere, na nya bụ ife ewutekwanụrụ fa. Joseph onu na-afụ ebe a n'oso n'otu onye na ndị na-asọpọtụ nzukọ nke ndị ụlọ ụka Katọlik chọọchị, nya ndị na-akọntributu ife ọbụla a chọrọ n'ụlọ ụka ma n'ego ma n'ife ọbụla, na ya bụ nwoke so n'otu onye na ndị na-enyere fa aka. Na kịta anụnwa na ndị ntọrị mmadụ abịagwa na ya bụ mountain bịa tọrọ nwoke mmadụ, ụmụ ya na-ekwupụta na fa afụbekwa papafa, na nke a na-emekwa 7 days ndị ntọrị mmadụ ji wee tọrọ nwoke mmadụ. Ndị Katọlik chọọchị wee na-akọwapụta na ya bụ Sir Joseph na ọ bụkwa na ezigbo mmadụ, na ya bụ nwoke bụkwa na onye nwere obi ebere, onye na-enyere ndị mmadụ aka, na fa na-ayọ ndị ntọrị mmadụ na fa biko na fa hapụrụ fa nwoke mmadụ, na enwekwana ife nwoke mmadụ mere fa. Mana ka etinyere ife a n'ihu akwụkwọ, a na-akọwa na ya bụ mountain ka ndị ntọrị nọ wee tọrọ Jesco Oil, nke bụ na ụfọdụ na-ajụ na sị jide ndị sekuriti ya ka a jụọ fa ajụjụ, na aka fa nwere ike ịdụ na ya bụ ife, na oke nọ n'ụlọ gwara oke nọ n'ọfịa na azụ dị na ngịga, ma lụkwanụ na ya bụ mountain na Okeke na-abịa ebe ahụ, Okafọ na-abịa ebe ahụ. Enwere ike ọ bụrụ na o nwekwara onye na-abịa fugorie, ma ọ bụ na o nwere ndị na-etofa n'azụ chọpụta n'ebe ahụ ka ọ na-ada ejebe, ma ọ bụ na-enwego ndị mmanụ ọ na-abụ ọ nata o jee na ya bụ mountain kpee ekpere, marụkwanụ na ọ na-abụ o ruo ọ gwa ndị sekuriti ya na fachelụ ike fa buru ụzọ ruo enu na mountain gbagolo enu cherie mmadụ na ọ ya agwakwa ndị sekuriti ya na ya fachelụ. Nwoke mmadụ eruzie ebe ahụ aghọrọfe ya aka. Unu nekwa n'anya unu ya fụ na ya bụ CEO of Jesco Oil na ojegokwanụ na Adoration Mbaka wee jekọpụta ọrụ ọma Chineke rụrụ ya, nke bụ na-etinyere ya bụ ife n'ihu akwụkwọ. Ụfọdụ ndị mmadụ na-atụ n'ụdị ife na-atọ Fada Mbaka ụtọ, na Fada Mbaka ejighị anya afụ mgbada, na o jighị anya afụ mgbada nwere nnukwute ego biko na onwe onye agbenyere chuga n'ọnụ ọtị ka ọ gbụpụ na na-akọ Mbaka na o jighị anya afụ ya ndị nwere ego, na ya kpezie ekpere ka nwoke mmadụ pụta n'aka ndị ntọrị mmadụ, na ọkwọ na-achọrọ ndị ụka aja, ndị ntọrị jekwa na
ụlọ ụka jee tọrọ nwoke mmadụ na-ekwesịrị ịtọrọ ya n'ụlọ ụka. O nweghị ife ndị mmadụ akọfọbeghị. Onwekwe n'ebe ndị ntọrị agha tọrọ mmadụ n'okwe na onye ruo ọ na-ebe ekpere na-ayọ Chukwu ọpụpụ ya na mbata ya ka ọ pụọ n'udo ma natakwanụ n'udo na obodo adịghịkwa mma ma ndị na-ebe ekpere ma ndị ụka. Ọkwọ ndị ntọrị mmadụ na-ejekwa n'ụlọ ụka jee tọrọ fa. Onwekwa onye ndị ntọrị mmadụ fụrụ hapụ fa nwechataghakwa na ọpọchuniti ịtọrọ fa na-atọrụkwa. Olesi na fa enweghị ohere ịtọrọ onye ahụ maọbụ na onye ahụ gbokwanụ sekuriti aka ekpe aka na-abụ bụ na fa atọrọghị onye ahụ na fa nwetaghakwa na ohere na fa na-atọrụkwa nke ọbụla ọtụkwa ya bụrụ prezidenti na-achị Naijiria, ọtụkwa ya bụrụ onye ọtọkwa ya bụrụ fa nwechataghakwa na ohere fa na-eburu onye ahụ na rie ozugbo and ndị mmadụ na-akọwa na Jesco Oil anụnwa na ọ bụkwanụ nnukwute mgbada nya mgbada ụdị mgbada fa na-achọ n'ife nya bụ nwoke bụ. Nwa ya nwoke bụkwanụ Jozaza onye nke anụnwa jikwa nnukwute ego, azụkwa na ego ya karịrị ego nna ya. A na-agbakọkwa ego nna ya na dọla na ego nna ya alụcha 400 bilion ka ụnụ marụzie nke nwa ya nwoke nnukwute mgbadakwa. So na ndị ntọrịtọ jefa mana fa tọrọfa na fa ya enweta ego mana ọkakwọrọ fa mana fa hapụrụ nwoke mmadụ. Onwekwa ife nwoke mmadụ mere fa. Ọ bụrụ na ego ka fa chọrọ fa kpọkwa na ezinụlọ fa sịfa na fa nyefe ego ka fa hapụ nwoke mmadụ ka ọ naba. Unu makwa na nwoke a na ọkataghị ahụ. Unu amakwọ nke onye na-aya, ụfọdụ na-ayakwa ọbara mgbali elu, ụfọdụ na-aya nke mgbatu and enwere ike ntụ unu tọje nwoke a ọ bụrụ na o ji ha ọgwụ ya. Unu mana ndị akagoro nka na-enwegasịrị ọgwụ fa na-aṅụ everyday ka o wee na-enyelụ ndụ fa aka mana nke unu tọji ya makwọ nụ na ya eje gotarị ya ọgwụ. Hapụkwanụ nwoke mmadụ ka ọ naba na bie bikonu since 7 days kịta anụnwa. Kedu uru unu richatazie na unu tọjie? Ọ ka mma na unu hapụrụ ya ntụ unu fụ na ya bụ ife egwutago and na unu mana enwere ike unu titi inye unu ego ejide unu. Hapụnụ unu nwoke a ka ọ naba bikonu doonu. A na-ayọ unu ayọ bikonu hapụnụ nwoke mmadụ na onweghị ife o mere unu. Unu makwa na-akọwa na igwe ndị Ekwulọbịa ji maka na-atọja ya bụ nwoke wee kansụlụ emume iri ji nke ndị Ekwulọbịa na igwe fa na-akọwa na nwoke ya esi wee tọrọ nwanne fa aka na-eri ji na ya bụ ife na-ewutefe. Ụfọdụ na-asị ọ maka na-atọjie ka eji wee kansụlụ iri ji na ọ maka ofu onye ka eji wee kansụlụ emume nke ndị kọmuniti na-eme. Ọ maka ofu onye nụ onye maka o si aspọnsọ obodo fa. Anyị ada achọzi nwanne fa eje na-eri ji. Ndị ntọrị mmadụ biko na hapụ nwoke mmadụ ka ndebe fa mee emume iri ji ma nwekwa na aṅụrị na ya bụ emume iri ji dịka unu si wee hapụrụ fa nwa fa nwoke.